biko ebe nọ na nọrọ ọfụma ibulu nwoke ma ife ikwesị ime ka ikpelu Chineke nke ga-esi n'aka the President General. Ụkọchukwu na-ebe a so ka ndị olu na-ekpele n'afa nna na nwa na mmụọ nsọ. Ọ bụ n'afa Jizọs, ọ bụ n'ike na ọbara Jizọs. Ezi nwaanyị na Chineke, abụ ndị Enugu Ukwu na ndị ọgọ anyị na ndị ikwu n'ibe anyị na ndị enyi anyị gbakọ n'obu nna anyị n'ụbọchị tata iji wee gosi ọra na igala ifere na ya wee obu, iji wee gosi ọra na igala ife ọkpụtọlọkpụ ọ dị ka anyị na-elozozi elozọ. Ọ bụ ife ọkpụtọlọkpụ ụwa ya na-abịa na-agba nkeli. Anyị na-ekene n'ọrụ mma mma anyị ka anyị si wee tụta ego anyị ji wee lụọ obu anụnwa. Anyị na-ekene gị n'isi ndị niile wetara ego, ma ndị wetara ije ọkpa, ma ndị wetara okwu ọnụ, n'ife niile mere wee mere obu a wee kwụrụ n'ụbọchị tata. Anyị na-ayọ biko ka ihe nyefe mmaji kwuru mmaji, nye ife akụ akụ ife enwe gọzie eze Enugu Ukwu na Igwu Ụmụrụ, gọzie ndị kabinet anyị, gọzie ndị CDO, gọzie traditional council anyị niile, gọzie mmadụ ncha niile, gọzie gọvanọ Anambra steeti ka onye na-represente n'ụbọchị tata bụ Uche Nworah, gọzie kọmishọna, gọzie ebe niile bịa n'ụbọchị tata ka ilo anyị lụrụ wee lụba obu anụnwa ka ọ bụrụ ilo sọ gị bụ nna. Anyị nọchara ebe anụnwa ka anyị na-anọ udo na-enwere nsogbu ọbụla. Ndị nke anyị rapụ ka anyị kwudova ibe niile nke anyị ga-eme, ibe niile nke anyị ga-eri ebe a na igosi gị eri. Anyị ma n'ụbọchị tata ga-aga ọfụma. Anyị ma na ị na-emebụla anyị, ama na ị ga-emere na-aga na-ayọzi ma ndị anyị lụtere ma ndị anyị lụtere ka imeela anyị n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Afa nna